Inunugo maka Mobutu Sese Seko. Asị gị na inugo maka Mobutu Sese Seko na mbụ. Ọ bụrụ na enubene kpụ otu oche nso jee kpachanye obere data na fonu gị gee m ntị na nsi olu wee bịa ka m tụnye gị azụ. Mobutu Sese Seko bụ onye Afrịka, onye Congo ka ọ bụ. Amụrụ ya 1930 ya 14th of October 1930 ka amụrụ ya. O tolite bụrụ mmadụ wee baa amị. Ịmana most of ndị ọchịchị Afrịka ha nwee na-ewere ọchịchị na agha through military ya coup d'etat. Amụrụ ya 1930 dịka nsi wee kọọ 14th of October 1930 o ruo 1965 precisely 25th of November 1965 o wee were ọchịchị n'aka ike dethrone onye na-achị mba Congo mgbe ahụ wee were ọchịchị wee chịwazịa Congo ka o were ọchịchị ahụ o were speed dịka nsi ekwu ya n'ọnụ oyibo mgbe ọbụla wee je chenji afa Congo ọ bụzịa Zaire Zaire Congo zawazịa Zaire n'ụchakorochi na abụọ korokoro ọzawazịa Zaire ọchịakwa n'obodo a 31 years old ka ọ dị ikorobịa na ndụ n'ume ike dịka dị ọfụma mgbe ahụ ọ na-achị ya na-achịsikwa n'ike. Ndị mba Amerịka like nwa amadi ya nke ukwu ha like ya mana Amerịka anaghị azụ ahịa uru adịghị yes maka na abịa na Congo ha nwere ego rinne solid minerals Chineke ji wee gọzi ha solid minerals ihe dịka cobalt, copper, diamond, gold, uranium ihe na-anụ maka ya ọ dị na Congo. So ejighị obodo ahụ egwu Amerịka like ebe ahụ so ha na ndị Amerịka wee na-azụkọrịta afịa. Ọ na-achịta ọfụma mana o megideziri ịmago ka nsikwu mgbe ọnwụna onye nke bụ ọchịwa ọfụma emegidere ọchịchị abaghị isi so o nwezi mgbe olulu ọchịchị ya debazia bad emegbuozie ndị mmadụ sọfazia ha na-akpọ ndị mmadụ na-akpọ people dissidents na-treat people anyhow. Onye mee odile with that person corruption karịzịa na Congo. Mba Amerịka ka na-support kwa even Ronald Reagan nwe mgbe ọ so na the guy so na one of the best African leader enwego African leader mechie George Bush senior si anụ ọ na-eme ọfụma ya bịa visit ya na White House so o so na one of the first African president visit American president na White House mbụ Mobutu Sese Seko. America na-emekwu their own business maka na cobalt ma copper ma gold ma diamond ma uranium na-egwu ebe ahụ shie America dị ebe ahụ. America na-asọpọtụkwa ha n'ụzọ dị iche iche na-enyekwa ha ka afịa military weapons na-etrenekwa ndị amị ndị Congo gbakwa mbọ ka Congo ghara iwu a communist country maka America is anti-communist. Congo na onwe ha ụkwa anti-communist maka ọ dị very critical to mba America maka Congo nọ na middle of Africa. Ije watch map of Africa Congo nọ n'etiti Africa goigo nya middle of Africa so America nwere interest ebe ahụ. Nwa amadi achigidezi onwere ihe o ji ego eme anụ m mgbe ọ na-achị na ọ mazụrụ $3 to $4 billion ofu onye mazụrụ. O megidekwa uwe gold wee na-arụzi ebe ọ na-eje mpochi ya na-arụzi toilet ya gold ya gold plated toilet. I'm telling you ọ dị egwu ndị be anyị na ndị mmadụ na-ata ụfụ ụfọdụ na-elite up to na-elite below $100 a day. Ihe nke karịa ọchị Congo for good 32 years nke okwu eziokwu ka na-agwa from 1965 to 1997 so mgbe 1997 na-eluzi wee bido ọgụ ndị ọnụ na ndị rebel group wee sị mba na nwa amadi anyị afọ na ọkpago mkpamkpa rinne. Ndị rebel ahụ onye na-edu ha mgbe ahụ bụ Laurent Kabila unu na-anụ maka Laurent Kabila so wee siwa nwuti ndị otu wee nọgide agha. Nwoke ma agba ọsọ gbana Morocco na 1997 na 17th of May 1997 ọ wara ọsọ si n'ọfịs ya gbana Morocco Rabat Morocco ebe a ka ọ gbana Mobutu Sese Seko. So Laurent Kabila wee werezie ọchịchị agha wee bido na mba Congo. Ọ takwara isi ndị mmadụ up to 5 million people anụgide ọgụ ahụ na mba Congo nụcha. Laurent Kabila wee kwechizie wee chiwazịa Congo from that 1997 ọ bata ozugbo chenji afa maka nwoke ma abanye wepụ Congo zawa Zaire. Laurent Kabila batazia wepụkwa Zaire zakwa Congo. Ọ dị egwu ndị be anyị na nyewachigidezi from 1997 ahụ wee ruzie 2001 mgbe egburu ya he was assassinated egburu ya wepụ ndị ya n'ike. Nwa nwoke a na-akpọ Joseph Kabila wee chịbazịa
ya history of Mobutu Sese Seko. So ka achụpụtaziri ya na May 17 1997 ọgbanazịa Morocco ebe a ka ọ nọzi ozugbo ọ na-analụ Morocco bido yaba ọya yaba prostate cancer ka ọ yagidezi ruo na 7th of September 1997 ọ nwụọ. Onye a so one of the richest African president enwego and ọ chịrị ọchịchị aka ike. Ekene m unu maka nesi unu ka ọ ga-adịrị onye ọbụla na mma. Agụghị n'ụwa ọsọ mpọmpọ the son of headmaster. Ọ bụrụ na isonye na page ya na mbụ ka wakwa arụ follow page ya and follow this page religiously dịka nsi agwa unu ị ga na-amụta ihe. Anyị na-enye history, anyị na-enye ihe na-eme na mba ofesi, anyị na-enye ihe na-eme na mba Naijiria. Ụdị ọnwụ na ị chọrọ anyị nọ na ya, ọ ga-adịrị unu na mma. Ọbọchi ya kene Olisa maka na Chineke dị mma. Ana m ekwu ya mgbe ọbụla ọnwa headmaster na-agụnyere onye ọbụla. Ọ ya adịrị gị na mma, ọ ga-adịrị gị na mma, ya gazielu gị.